Only you know okay village account of a village Yahoo boy. Orinike jalanike, orinike jalanike, oja wagwanti, agwanti. Ndaba ya kalamono. Yeah. Ndaba ya kalamono. Yeah. Ndaba ya kalamono. Yeah. No. Asi na kwachama nguro tochi delu na nshegbe gabu. Oh yeah, no. Na Dikeh obula na eje nkwe na ogu na oje eji oji ojo. Oh yeah, no. Nwanne nwoke o Obasinachi nwere mkpesa ọ bịara kpesara m n'ihe ụmụ okorobịa anyị na-eme n'obodo anyị a. Na nwa gị nwoke Maazị Ụka na Maazị Ụwa na ụmụ unu abụọ so na ndị bịa zụrụ egwu Maazị Obasinachi. Ya mere o ji bịa kpesara m mkpesa m ji kpọọ oke a n'ọnwa ọtụtụ a si na oke a na-anọ n'ụlọ eghe amụọ n'ọbụ. Ndebe anyị ekele m unu. Maazị Ụwa anyị obodo m nwa gị na ọwa onye ori ọha obodo mana Maazị Ụka ọka nna amachaghị nke ya maka ama m na ewu na-anaghị eri ji so m ewu na-eri ji ya eri m eji Anụme ka ọ na-atọtọrọ ọnụ ọsọ na ọgani ihe a ọ bụ ihe m kwuru. ihe a ị na-ekwu o doro gị anya O doro m anya maka ihe m ji na-ekwu bụ dịkpa oke aka gị etofeela ịla atagbu ọnụ nkịtị dịkpa atagbu ọnụ ara abịala ara wee kenken ndị ntakịrị mana ha amalite jụọ ya ọzọ o doro gị anya o doro m anya ajụọla m igbo abụọ. jụọ ya ugboro abụọ Onowu ihe m wetara gị wụ mkpesa na ịkwanyere gị ugwu na ịkwanyere obodo anyị maka na awụ m nsịkọ ada atụ ụkpa m n'ohi awụ m nsịkọ na ada atụ ụkpa m n'ohi agwala m gị na ndị a na-apụgo m chọpụta udo m anya abịa mkwu okwu a wetara gị mkpesa n'iwe ọ bụrụ na ha eweghachiri m ewu m Onowu ihe ọ pụtara gịnị ga-eme gịnị ga-eme gịnị ga-eme ị na-ajụ m ife m ga-eme ị na-ajụ m ife m ga-eme anyị ga-ama ji je n'ubi na ebe ị na-ajụ m ihe m ga-eme
ihu na hadi ahụ dị ya atagbugharị ọnụ yara Maazị Wasamba. Jogging. Because all the make matter so why was Zulu. I bola. Huh? I me decide you. Can you I got chromo baby side? I got a cousin shoe. Ni hai game me ko gbe am cause le pen mo. Sabo asum ko agara mase ayezu no show emi de bana ye de nai ya ge mizo no yi we pito piai ka gwa nwoka se na mbo ai patelezu ai kuzeyu ai amana nwoka wo mma no jo ai patega ai koyo Keletu. Sab. Nu gogo onye mla na meke me nwoke wo no jo ikari kam igbo ta gari ni ma ahia. Ekwukwere nke m. awro na amam no nye wa no hia ana he kura bia wija ayezu no shimbo muti nai ichosiri ba akwa bezie ka ndo ma chopta na wai wa ndo shi yo go bija kpata ego Aga m na ngwara ada ma like akwa aga m na ngwara. Asa m na go na eme ihe na obi na ikushi mike leke ka na eme gị na eme ebe ka nwa boost. Akwa wara na agbago. Ana ekwu solution ita ga ese gị na akụsa anya mmiri. wara sumira amazu mada awurugodo gi nwe aizu eh doba ke won ojo o ke won ojo na la nti awudigi wudi ewu aizu na su ko wo no wa ina ke kuga zu ewu leki begeza akwa onye ka fu we ara ke nwe ewu fronga agwala ke ngra go Kotem selego. Etum selego ke eligwe si bako elego. Oseplo we lego lego nanya. aruka na mani na emekwa ewu anyị na-iburu kwa ewu abụọ achị nwoke awure bịa chaja abetinye kwuo be ebwado Hey, ebwado anyị ga-achụ ewu abụọ ofu ewu anyị nwetala ofu ụzọ akwụkwọ ka anyị chee ihe ọda. nọrọ ga-atawa ihe anyị na-akwụkwọ Cletusule Sabastini Ndoli enyi unu nwoke village akantuto Ọkwa village Yahoo boys Orinike jalanike Ojawo akwanti anọ ya ekwu Hey, nine. Ọkụkọ ka ha ma na ha mma. Bọdụ ihe nnukwu ole like bọdụ onye ha yere na ha onye mere ihe. Ndị ọrụ tụwa ya ka ọrụ tụ broiler. Oh, broiler. Broiler. Ndị a na-eyi ihe oyiyi. Ndị ka a na-eyi akwa ihe amaka oriri. Oh! Hey! Okay, I'm not. Oh, you know what more? Me and hey, I'm a man. Asaha. Mba na-asa ha ọ wụ otu Hey, I'm not a prepper. Man nkata isi oyi mana le tọrọ ọkụkọ na-achọ onye nwe ha na-asụ m na me hand. Hey! enwere ihe m ga-ebu nna igwa sabaga Ice stock anyị bịa ọ maka ịga ahụ free. Ice ka anyị bịa maka mma na adara ahụ nwegịrị ihe ọ dị mma anyị nọ na-anụ ote
otu isi na ebe akwa eru mgbe ọ na gị na-ebe akwa eru anyị ahụbeghị ndị zuru ya kama ọ kọrọ na ahụ anyị so ihe anyị wụ ndị na-ayọta ya sị ka bịa yọtara onye ọbụla ọgwụ ndị mmụọ ụfọdụ ma ihe ha nna tụọ onye ọgwụ ịnụkwa mana onye ọbụla ọgwụ biko gbaghara a sị ka bịa yọtara gị ayọ nna ibu ihe anyị si wụ ka anyị gwa gị na ewu akọchara ya anyị sịtọ etu ọbụla o siri eme maka ego ahụ wụ na ofu ole ewu na ofu ole Sabasi, Lambert, Hanile, one hinge hapucha. No recorded. No credit, no good younger. I like to know one I know what I'm going to do. It's a book we in a moment. We will be from what I'm going to do. Privilege will have in a bill. Oh, to me, but I don't know to the name, Michelle, but I don't know to information. Oh, Tishy Johnny. Member of Kamsigi people, who told them she may join the neighborhood. How can you make good your bag? A home to Mahanaba. I don't know there. I can't wear a job, but I don't like you. So I gave it a note to give him what I would come on up. O macaneno não na gogo do. Olha o que tá. O bom é bom leite. When you put her, Como sabe? Cherry. And when one of them never. O seguinte não basta agora, não sei se Why, believe in that chicken or village jam or village or hand and walk or whatever me. Anyway, I brought them. They got a glass so out, yeah, man. I want to go now. Then you, man. Tell me you. One will be two big US about as in. I will be taking Mutum, putting each go chicken and Hangania. So, doesn't buy your child, which I said, in their park here again. What check I'm up with there? I'm a bit here. Take a home. You know, we can be a brave young park here. Mamma, she took an arch. She took an arch now. She said, "When you live, you will be afraid that I will go to my own." Chat, baby. Sabe, emo kana mbule moto wale bige nyuma kamresia ndo amresia ko bi amro kanga mu mana nwa iyo mrem we he shikama mani madu esiri biti kedi ego ngoni kiwo sho kai bo si biti Clayton. Sabe? Ele é magic. Ele é muito tempo, não sei se você não é que me
Biko, ntam n'ụlọ na-anwụ n'oke ọrịa. Ini dị ka mkpụrụ ego obodo oyibo eme ya operations. Onye ga-eme ka ndị ụlọ eme biko. Onye na-ediri butiki. Mwa na-ediri foto ike furu efu kuru ya ka mmiri bi otu ekosi ya nga. Onye asị bụ ịchọrọ ibute ngo onye dọwara ka ị ga-ebu. Onye chọrọ ifuru si ụkwụ ike furu ike. Anyị nọ mmadụ isi m. Onye ụlọ a ga-emesi m ewu. I don't mind. I told him I don't mind anything at all. No. I may. Dale. What like in there? Just remember, come out of the never an itchy. Ogana ham. Eh? Well, I even got everything. Well, no, it's bullock. And I'm up on a joe, they come moon, I bet. You know, my son, I'm not happy to believe. Didn't give me. Let him up. Oh. I'm never get you up on one of the spend. Where? So, what I got on one. Yeah, really. Oh, bro, I'm out from Dodo Gaga. You would have put an answers. The Canada. I did you go. You go pass. I tell me to catch no one. Baby, my baby. Even that Trana by the happy program. In the charm natural things, some you to him about the natural. Because him will maybe no natural law. Or him Jibri Kaki. My baby, the pico. Wow, please accept me. Nabatam. Go ahead and move you. Me hear him woman. Batani go come pico. Who am I cap or Tolaki? A good child. Began the second stanza. Remember, we're on our water. Mumra baby, you're going to do the yoga. Mumra me plan up over baby. Gakubu. Yeah, we can get a rangasha. Walk on our hook. Then about the tete. Give a baby. They have a bastard too. Chishanko, che ora ci passa una sciuda. Chishanko. Quando mi naio. Quando mi magari la ni mubi. Yo number 1 law. Law vibe do campo ni moya. Chini moya me die me putia na druza. Chini ndruzo ne me muzia ka village ni le hono la mama mama. Ni le na api bo ni shiri kam na api. Mo mo ngi chimpite ego me mbi hapon. Nyo la mpita na ndi ejisego yi. Wọ́n gbé ngi di pio te bi hapon. Nyo la mna ndocha na eneko. Ọ na ishigo biko. Na batam. Mehere mo obi. Am venture. Andano mundocha. Isn't that so? No, I want to take it and make the ragam. I'm gaffy. Oh, yeah, we will note him. Look, I got Randa food. I'm like a chakrama. Oh, Lord, Yanni Alco. I saw him take it, Jamie Caribbean. I'm Caribbean, no papa. Ebo na ebo lo ego fote hani kena
I Caribbean. Come on. Come gate, Michelle. Obi shiri. E jere kwasa gate. Nlabana kwati ya. Nora. Nora. Bia ga hotel mo je o ke mo bia. O ko ji. Hotel je o ke mo bia. Oh. Na ya tera mo project from ga. Hapoje. Hapoje. Eno? Hapoje. Ga se wa gushira to. Oh ni ya na nya mbera ho ga nya o zuru na mba. Bandum ga o. Oh yeah. Ole mana de anyu ba bia. Ga ga bi utra mama e wore. Manga mana ga o. Dani de. Mo ke mo ne la bia ku. Onye ije enyo n'owu ihe mpapụ anya na amọ ga-agụchitara ya ihe uwe ezigbo echiche ka m jekwa Letus na Sebastian.
Papa, nsogbu ahụ. Ego ga-abịa. Ego ga-abịa mkpụrụ gị obodo oyibo. Ọgọ m nwoke nwanne nwaanyị gị ha gbalịala. Agbaala ọbara ka ha gbalịala. Fọkwara gị ụmụnne gị. Ụnụ sọkwa m nọ nga gwụọ gbasara oge. Ego ga-abịa. Nye m ngozi nna na-enye ọnwa ka m na-agbakọta mgbe ego ga-abịa. Ọ gara gị mma. Ị ga-agara lọta. Igwe na agụta ala. Riere nga mba ọbụla mana ọgụ juru ike agụ. Ọbara m ọgwụ. Ọnụọla m. Onye na-enye m ọgwụ azụ ọ bịara aka m ụlakụ na ahụ. Ebe a nọrọ. Dile m nwee frọ gị nye ori o. Aga agụ were m nwa. Na apa yang kayak kawan itu, sesaji batal tamu tu kayak apa? Kayak juga nufu ga cuma sana. Kujuku, saya kan ini musical. Si papo. Nyara. Si papo. Kagak otu a biko kagak otu a. Queen. Hai. Oh Malicha. Asanwa. Ini makan patau. Itu. Makan no. Kiko na binaga. Oh, enyi m nwaanyị chọrọ ịga ahụ. Okay, koza. Keza. Mbe ma ha. Ama mia. Ọ dị ka unu pụta anyị na-ata ikuku. Anyị si nọ ka anyị kparịa ka anyị hụ ụmụasa anyị wee fụzie gị. Ọ ga-amasịkwa ma amatabeghị gị. Ụlọ anyị tere aka o. Anyị ga-aga. Ọwụ ihe eji ụkwụ aga. Anyị ga-aga nwunye. Anyị ga-aga. Anyị ga-aga nwuo. Queen. Ọ na-aga n'ihu. O tere aka. Anyị ga-aga nwuo. Anyị ga-aga nwuo. Enweba na-eji nwukwu aga o. Ngwa n'ebe unu na-eshela ọnwụ. Ka anyị gawa. Ka anyị gaa. Queen. Lee maka. Ihe ọwụ Queen enyi nwanyị Sebastian. Maka ego ka o ji esogharị ụmụazị ruru ndị a. Ọ dịkwa egwu ụmụ nwanyị. Back anyị na manage. Ụlọ na-amaka kwa. N'ụlọ ya amaka. Otu a. Ọ maka. O so na one of the most beautiful house of Fugona village. One. So well. Come on, Mama. Okay, I know. Queen. Ni bagi pan. Mana otu a bịa ụlọ gị ihe ha nye anyị ọdụ. Igbo biko iwe were ọ bụrụ m n'obi. Nsogbu adịghị. Maka ịba nne m niile na mja. Queen o! Ịbịara late. Asị wulite tụkwuru ụkwụ ntị. Ịbịara late. Gwam.
gwa m ndị bịara ebe a. Kwene ịma na ahụ ụmụnye ndị anyị kwere. Ọgwanụ m nke ndị bịara nụ. Cheenụ. Celebrities. Tu na-emezi confusion na-adịzi ya. Ụta m celebrities. Ka ndị celebrities Celebrities ọja bụ n'obodo a. Che na. Celebrities. Why string na-enyi ya nwoke? N'ime ya. Bịara ebe a taa. Kpọmkwem mụ na gwa gị. Ha jụrụ esi. Isi ma jụrụ esi gị. Obi ha gakwara n'ebe a nwodo tashi kpọta love bọkwali na aha. Ya nọrọ queen. Hey, anyị nọgidere ebe a bugide gist. Mgbe ụbọchị keta ụdachi. Chineke m. Esi na ọnwụ ha jụta oge maka Lovely. Asị gị ihe ndị ahụ nwa dị ahụ ọzọ batara ha n'obi ọkwen ka ha chọrọ ọbịa. Ịghọtago ọwụ fọt ha ịghọtago onye ha chọrọ bịa ka ọ chọrọ bịa. Enwekwana dịzizi ka ị bịa kpọọ enyi nwaanyị ụlọ bi. Ọ gbapụkwuru m onwe m n'obi. Echetedị m ya. Bike ihe okwele gị Ọ gbapụrụ gị n'obi. Ọ gbapụrụ gị n'obi. Esi gị akpọ enyi gị nwaanyị. Nsogbu adịghị. Ngwa ebe isi gị ihe ebe ị chọrọ ị na-eri naanị gị. Ha abịa esi gị akpọọ m. Gị nọrọ na-eri na-achị. Ọ kene ka akpụ na m. Ngwa nsogbu adịghị. Ka m ochedo m ga-eri nke m. Ngwa m ka ọ dị. Ị chọrọ ịpụ? Mba, m ka ya. Ihe akwụkwọ n'otu isi ya. Não disse que ai la trong cái con cái cái này donc ça y est vous le laptop pas comme ça ai non on garde ai breve ai breve man nem breve bam Ziranga ini di si kande ndi ho Agwa dị m ihe mere. Mana queen sipop na wise range ha bịara na nke queen na-asị ka ụkpa anyị ka anyị na-ezogide anyị tụkwa ya ọgbachi nkịtị media ka onwe ihe dị ka anyị na-emezi si na ndị na sipop nke anyị bịara na be queen queen nke anyị asị na onwe ihe dị ka lovely no pro ya n'ọnụ n'ọnụ na queen ka ọ na-akpọ anyị na-akpọrọ m ọ nakwa na-achịrị m ọchị ka nke m na-ekele funu na bi gara ma mi na-achị nye m oche ama m ụzọ ime oche Kega m shukuru sa gafete bu na digara mazu. Emre m no. Oh, cherekwo, lovely. O maka ihe a mere mgba. Jidekwa ya. Jidekwa ya. Hey. Otoria. Ngwa. Ewetere m unu ozi ọma. Unu chọkwa na ene ya. Unu enye m ntị unu. Mgbuwa ya ka aka oyibo nsugbo.
na-achọghị ịnụ ya nwa ebe m na-achọghị ige m ntị ka nkọwa anụ akwa oyibo m nkọwacha m gara onwe m ebe m na-aga C-pop na Y-string si na ha na-abịa taa ọ ihe si ka m bịa gwuo na ọ bụrụ nchọrọ iso m na-eso na-echọkwala iso Dagodi, ị gara ime gị anyị n'ọba n'ọdụ gị mme anaghị na-ezuzu ekwubere ihe ọ na-ekwu gị na jiri nwayọọ It's like last one again. C-pop na Y-string na-abịa na my house. Kasi ka m bịa gwuru ka anyị ncha niile ka anyị jiri waya ga nweta onwe anyị tupu ka m gwuru n'ụwa isteshọn ntị gị ugbu a imere ihe akwa ka onye riri ka o bu ala imegoro anyị jiri waya waya ugbu a na-abanye ha hapụrụ ndị ara nkịta ara Sebastian na ndị enyi banyegide ha nwayọ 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 bifo ịmanye na anya enye ha nne m lego Krismas ngwa ajụjụ ka ego nke chikla lori Sebastian ndọli enyi unu nwoke village akantụtụ ọkwa village ahụ bụ Orinike jalanike Orinike jalanike Oja wakwanti Akwanti yanu Lovely. Oh, darling. Lovely, you know. Oh, again. Ele humu masha neba ne pitoro ide na ha na ge unu ne suswara eba. Can you get again name? Hi. Umu wani. Queen. I wanna. Because my belle ma Sebastian obreba. You eba ta. Ebo you go lo Sebastian. Ishobrugi. Ebo you go lo Sebastian. Okay, makana onye zara wana Sebastian one. Maka ụmụ obere ego maazi kpatara obere ego ụmụ uzugwu makara ahụ chacha ụcha hụ dị juru eji ụmụ na-adịrị ha n'ahụ ha dịrị ụlọ ha dịrị ha ma gị Sandra Cletus ejezuru ego nna ya jizuola gị ụgbọala ibi ebekwa ụlọ ụmụazị na-esusugharị Zora m gịnị ka ọ dị? Gbarịkwa onwe gị ebe ahụ. Nsogbu ahụ ha ga-ahụ isi n'obodo a anyị niile ga-anọ n'obodo a hụ ihe ga-eme nsogbu ahụ ịkpata ego ga-abịa ụnụ a ga-emechi ụlọ etemere n'iri ihe ọbụla nọ na vileji ọkwa ihe unu na-eme ndị aka tụmtụmtụm ndị ụkwụ zamzamzam ndị anya fiam biko ewedịla iwe ihe ọwa aka anyị ji arụ ihe ọwụ anyị na-adịkwa okwu nga ihe ịshapụ ọnụ na ị nwekwara jenaretọ ị nwekwara ke ihu na imepecha ọnụ ọfụrụ maka ikwu na ị nwere nga na-ere fuel o ruole nga ugbu a na ọkụ anya ọra ndepa na-ejide n'aka jenaretọ ọkwa nke ihe meziri ya ihe gbasara dị ya shapụ ọnụ anyị nwere jen ị ga-ekwu ndị bụ ndụ nwoke ra ihe ha ga-eme ero gburugburu mmiri ọkụ na-egbu mgbe ọ sụbụla bababababa pus ele ka ị nwere ogbenye ọnụ ọjị nwere ole ị nwere onye butere jenaretọ ihe bịa nga apị ndị ụmụ ọpịnye ọṅụ nwoke mmechi ọnụ iji ọnụ kwupụrụ netwọk jenaretọ wa dọ ya statọ jen wa ga-adọga ya dojichicha ukwu etiwedịla ọnụ onye nwe ụlọ ka m na-agwa bụ apịga akwa ahụrụ m ihe iterele mmadụ izi mmadụ espel ya ọwa ka iji anata ego ọgwụ na anyị ga-ama ha ga-eme ya ahụ aka anyị ga-eji arụ ihe a
correct n'ihe ọkwa ihe edere ọkwa substantial ka edere ihe ka ibidoro na pure substantial ka ibidoro na pure ji ego ngoro ka ọ dabasị na be nwaanyị hey Cletus nsogbu adịghị ga-agwa gị ihe eji akpọrọ ndị ire nwaanyị otu o ji ego ngote ka ọ dabasị na be nwaanyị While I am in your life, keep it on gonna work upon baby. Are you good children? No. Them man, you good children. Baby, I'll go, mom. Are you good children? I won't that I not baby. Kim, why am I catching it? Damn you! Damn! I want my target. I don't go blame you. I do my target. But can you Tere, and they go dollar, elibutation will get you guys use. I tell you, you can walk. A be men baby. You want any pressing bottle, give a press on. Give you went back, again you do went back in the single bar, poor, my catching him get you get like here. Again you do went back single bar, for people within my neighborhood. Damn you! If I be here, go. Gaba, Omokobiano, never print and the Poland, Gabaka, no. Gaba, I got up neighbor. Yeah, you will know you wicked. And baby, okay, about come me chat to say. Asa abaratebe nyendebe ganye mendebe Singapore nyendebe gaga nyeme bagay chingo gba maka kumure nyenda ala de ma ali one time get out of my sight baby awa bi shimbe nyendebe gaga afre for ihe gịnị igwe inye na-enye ọkụ a na-anụ ebe a bịa mee gịnị ka ihe ụgbọala gị na-eme na be Obiọma enyere m ihe ndọcha na charity enwere m ya maka itinye aka na ihe a na-arụ ka o nwee ike ka ihe na-aga mburuze m moto m obi ọcha m n'obi wee bi ha ego izute n'aka m ego ji ATM zuru ka i buru bi ha nsogbu adịrọ ọ ya adịcha mma ịbụ ihe a igbe ebe isi bute ya ibughachiri ndụ ya
Enugo. Azụrụ m ihe ma ọka na-anọcha nga azụrụ m ya ka mmiri ya na Eso gịnị? Ewe ọkụ. Onye na-ege ego? Onye na-ege ego iji zọ? Ebutere m ebute ewe ọkụ. Igbe ebe isi bute ihe a. Ndị apụtakwa ya bụrụ na ibu achụgbu ya azụ. Bịa kiri njikọ dị n'ufu ọkụ. Food is ready on no loan, madam. Hey. Baby? Good evening. I think I Eyeglass. Oh, I know. Asị na anyị ga-asa ebula ya ayọ mgba na ayọ anyị na-anụ. Ya ka ihe ọrụ na ayọ. Ego nwere ndị ka ọzọ mkpụrụ onwe enyi nwaanyị ebe ọfụrụ ka ihe dị so ndị ji. Okay, ọ tụgo otu ụka ahụ. Ọnwa obere ihe anyị sị ka anyị were ebe dị ọhụrụ. Ọkụkọ gbara ọkpụrụkpọ anyị chọrọ iji bịa rie n'ọya ka anyị dugere ahịa sọ gaga zụta ya. N'okwu ịbara na shrine ịbara na nke nwa dibịa dibịa nọrọ ya Sị m ga-azụ ọkụkọ. O ji ya bịa. Enwere ọkụkọ nkịta agịda ayọli m. A ga-eti gị abụke, ti gị ego ayịra, ti gị ose ọja ayị getọ pepe, ti gị nwambi, ego na-ama anọ. Gosite ụmụre ma fanta ma ore gị tikwe ya akwa eke. Akwa eke. Owu mmiri ji nnọ. Azụ na-ekwucha ihe na-ekwu n'ala ahụ. Ebe ka efesa mọbụ. Ihe mekwara na ọwụsa anyị mejọchakwara na like that. Eme ndị fim eme anakọta emerete otu anyị si anyị sile ihe ọgwụkwara si anyị sile richara ruo n'isi anyị pụkwara n'ụzọ kwụsị chetakwesị unu dị anyị ezigbote mkpa ọhịa anyị ji Drama queen. anyị laghachi azụ. Drama queen, king of boys. Anyị nwere nwa anyị kwanụ slay king. Anyị slay. Anyị ji isule ruo n'isi. Anyị nwere tụrụ iri n'isi tupu anyị na-akwụsị. Anyị rugule n'isi. A ga-eri n'isi. Biko unu kwucho na lawa unu na-emebiri ya netọ. Anyị respond. Ekele dịrị Chineke na mfọ gị. Nsị gị na ekele dịrị Chineke na mfọ gị. Na be gị ka m na-abịa. Udo adọrọ. Abịa ma ịgwa gị nwa gị nwoke. Ya hapụ nwa nwoke.
kemgbe ha abụọ na-esogharị na-ayịgharị nwa nwoke wee na-etizi aka n'ihe ọjọọ. Nwa nwoke abụrụ onye ori mana oyi ya na nwa gị nwoke na-ayị mezi ihe na-eme ihe ọjọọ dị iche iche. Ị chọrọ ịgwa m na mkparịkọta ọjọọ na-emebi omume ọma n'ọnwụ nke nwa m? Ọbịa bụ ihe na-ekwu. Kemgbe mụ na gị yiwara mmebiela gị. Mmebiela gị. Ụbọchị gara aga anụrụ m na ị hụrụ nwa m na ndị enyi ha mgbe ha na-aga n'ụzọ gị kwụsị ha dịkpa oke ha aka gị inwe ike jiri obi gị aka gị na-ama obi riri dịka onye aka ya aka ejuju mmụọ gị gị ka ọ pụtara ka m gwakwa gị malite taa gbanwee nsị gbanwee. Ihe na-achọ ịgwa m na ị na-akwadozi ha zuwa ori ọrịa onye dịka gị nna onye chiri echichi n'ụlọ ụka Ezinna iwe na-asịzi ụmụaka ha tie aka n'ihe dị ọjọọ ha tie aka n'igwe zube ndị ọchụ ori. Ohi na-ekwu kemgbe mụ na gị yiwara ehụtụbeghị ebe m kwadoro ihe ọjọọ ka ọfọ nke m ga-eji kwado nwa nke m ọbara nke m ma ọ ọbara nke gị nwa. Ihe m na-ekwu bụ otu ọbụla ọ sọrọ ha site nweta ego ka mụ na gị rijuo afọ ghọọ mmadụ. Ego bịa ego ebe na ego bịa aka m adụrụ na ya maka bọsị o ya esukwe mgbe kwa o ya esu asịkwara m agwara gị. Ụkọ ego jọrọ njọ. Ụkọ ọ jọrọ njọ. Ị ka ga-aga ka ị ka ala aka ngaba ebe m na-aga o ya esu na asịkwara m ekwuru ụkọ uke ọ ụkọ ijọrọ njọ. Boys in a chow bako, Ubabata Wechi, Ubaka Dima, boys in a chow bako, boys in a chow bako, Ubabata Wechi, Okano Nulu, Generator Network of Ano Nulu. You go Buna, Makweno Nimega, Betesoya Kainawa. The letter of the mobile program, Orange. Okay, play. I will go nearly warm. It will dry. Dry mecha. I quit our nail to more for the bag. You got the mission of Baby Luga washing. Oh, the one. Ah, they came. What's the number? Is she really? Hey, I'm not God. Last of quite a movie. No. I'm not there. I'm not there. Siri you ready? What happened? You could tell me. Our client. I know. I know about that. Yes, okay. I can become. Take a bank. Uring goes on. Who goes Hakavan? I go on the able to lose ago. I can wobble. I know she can get it. Amaka, come on, Village Yahoo boys.
I'm gonna have to never cook one now. Hey! Get out. Where are you? I forgot my journey. Oh, under the moon. Hello, Tom. Brother. Papa Tagum. Okay, move. Yeah, what are you? Papa Dalo. Nora, you go back and Papa, you could work at Wapu. You haven't got a phone. I got all of everything I'm going to manage. Nora, you come out, Mama. Nora, what time will come now? Watch him. I want to go. Bagini mege reka. You want one of the down 10 days. Na how go ba wo. Nempu. Ba take como you nyara kile nyegalo. Ba ba njiko ma bo ya. Laura, pero sto biko ka po ka daro. Hey, Moka. Welcome. You hear the mother. Welcome. You hear the mother. You hear the money if I go on that table. I'm not to an area. Come on, and wait at it. Say him to Barabians can be a bit, Manana. If no can be, they years of where? Oh, no, Bawela. It was a young one, Burubia. Somebody want to go over go. Oh, I got some Kelechile Kelagram Brotherland. Lay him in, Lotum. Kuhaka, Buruka, one Mama, what they Abawa Muto, Obulu. Where's your madam? I large. Where's the Garamon? She take a popoya. There's walk or could each up boy, I will open Agama town. No good. Mobile, he need a bomb. Another bomb. Otu and the women are visible. Another bowen. Another bowen. Otu pollution be up on another bowen. About kidnapping Dana. Is it? Kidnapping Dana. Hello, they kidnapping. Then happy. Oh, yeah. Oh, yeah. Key the good. One of my honor. Oh, you're my honor. Or kidnapping and positive. You go log with labor, but I say, yeah, you only positive or negative. You can't positive one. My teacher, but you can want to learn G or G. G. You lay down a gun, Pepe. G. You're going to look at me. Kidnap your lover. Your lover. Oh, but the hills are way there. G. A black line. What can I say? Anya hebuto wo shi to lo sere ya haburi ya bia na tala ayaba e kala bia malanguri laje ngomara
Yama. Onye se gara m onye aga Ubabata nwechi Ubakade Basinacha ubaku Basinacha ubaku Ubabata nwechi Ubakade How? Odi ma. Hey. The way I'm going to go. Let no through the trip. All of them wela. Sabakon sab. Osi iberute. Maki chore bieba. Nune sko. Okay, mazoko. Ama maulu ama. Okay, gana nai. Ana biachi. Ai biachi kai megi mma. Gawa. Oh yeah. Okay. Obo de kwa no dalo de. Eh. Nyawe. Ngwa. Orinike jalanike. Oh yeah. Orinike jalanike. Oja wakwanti. Akwanti ano ya ebumisi kurunti. Uboku ni webu. Iyo bule mere na village. Etumeru na etumeru nebe. Iyo bule na village. Ndi aka tom tom tom. Ndi uko sam sam sam. Ndi anya sam sam sam. Asu kabra bisi keje kwe. Mom navila. Hey! Nwata achọghị oke je oke achọrọ na nwata je onye m ji bịa mama mara ma agba ịkpọrọ dịkwa otu oshi dị Onowu nwa ọma Onowu nwa ọma Onowu ọwụ m Onowu ọwụ m ebe nna jide godu mega jide mega nwanne gị kwute godu ya Onowu Sam ngwa egwe neji Sam fewe zọwa ya okwu ega kparịala mmadụ n'obodo a zọwa ya okwu kparịala ya ya gara ije n'ego sabụ gara ije n'ego olee wuri ma ihe dị ha ego ọ wee ego many nwa m elekwana nke ị gagazi ije n'elu ego ọwụ ihe chiziri gị esere n'elu ego ka ọwa gị ije n'elu ego ihe m kwụ bịa ma wụ a sị agba akpara akpa isi ka eji na-ekwe ya mma mgbe ahụ nsogbu ahụ pụtara n'ime obodo ekpela na m ụnụ dịka anyị si wee kwubi ya ọwụ ihe anyị kwuru ka m biri okay ọ ga-aba ọ chọrọ aka ishiwa ọwụ ihe anyị kwuru ọmụmụ ọwụ ihe anyị kwuru aka aja aja butere ọnụ mmanụ aga m agwa na ihe m ji wụrụ ọnụ ọkwa n'obodo a unu ga-ahụ m ọwụ ihe bụ ụmụaka na unu ga-ahụ a na-agwa nna ka m ji wụrụ ọnụ nna anyị na-achọ udori nwa gị nke ahụ ya na-adịbu na mmanụ ihe ọta nna ike ihe ọzi maka ị nọ na ogoro ụgbọala lọta ịbịa rie egwu
Chama bobo. Nna yo, nsi ka mo no tele mo na. Sha sheba bom nyara. Orinozu. Ina na de man de buku de buku kwa ndo ina akodo mbu. Kwa na koyo no. Eto mengu na bo. Eto meru neri. Iyo bola no na village yo kuyunu. Ndia Hello, mare. Me maka. Aso ni je. Practice. Ako fa chan mo dan lawo. Iwela ni ibi. O ko no to ahụ. Nnu na eme mgba ahụ ọ bụ ne ke ka. Kimi ke gba mbọ fuma. So no yan ozu. So aba. Mo ko ka. Ya. Aba ka. Unu na-ego adịgo ọnwa ka a na-akpọ Dikeh ọnwa Dikeh agwara m ụnụ na 30 billion nwe obere ego ihe a nọ na-awụ 100 billion on the account ịghọtago ego dị ọkwa ngwa gị na-adị hụrụ gị n'anya 30 billion n'ime akaụntụ Ego. Actually, from the Nigerian police force. You all are under arrest. Hey! Jiri nwayọ. Ọ gbanwe di moto ka bụrụ di moto pụọ. Dikeh, officer. Officer, brother, I go emecha. Officer, moto ahụ dị ke. Onye nwe ndị. Start. My moto. Come on. Lilia, amadu mo onye nwe moto. Lilia, amadu mo onye nwe moto. Banya moto. Dikeh me na call. Chiri da laka. Nne bia no. Aji di phone anga police. Nkwe mi ano. Geda laiga. Am phone call no ma ku dia lo area. Geda laiga. Ama dia. Isi nkwe no ma ku. Officer, amadu mo onye nwe moto no. Dikeh me na call owu. Onye nwayọ. O cabrão. Daqui a pouco o cabrilão. Quem era o alguém? Kawu. Ekele ihe olulu. Awusala n'ụlọ. Ngwa mebile kwa anya. Ebe dị isi tapata. Gịnị? Ha bịa bụrụ nwa m. Le msipa. Kamara bịa gwa. Msipa rosi. Ka ihe mere n'ụlọ m nwere ebe ime. Ebe ha bịara bụrụ nwa m. Meri. Ọsọ. Hey! Wasilaja ubaku, wasilaja ubaku, ubabata wechi.
Ele biga je ki bugo na akpa dekwa na mma. Ebe m ga. Akpa ibu akpa abụọ ele biga. Achị m ga wufu deti. Mba no. Detekwa. Mana aga abụọ mana wo akpa nna ka eji wufu deti. Ele ibu akpa ndị aga. Nwa chuga goso. Inu be ihe mege n'obodo. Ihe mege n'obodo. Gịnị mege? Chere. Ibutule osusu be ni ga gbali. Gịnị mege? Kọtụrụ m akọ. Cletus. Sebastian. Onye Cletus ko? Cletus ka ye no. Cletus no. Cletus. Na Udole. Ndị ntapolu nọ na ha. Ile kwene kewe ntapolu. Osodo wo International Police. Gịnị mere? Ekwu na ha zuru oshi ewu. Gbuo onye nwe ewu. Gbuo onye nwe ewu. Ha ga-elekwe ndị ọcha gbuo ha 419 ka 417 gbam. Bụrụ ha ego ndị ọcha. Ndị ọcha abịala. Nwụrụ onye ọbụla. Nwụrụ. Queen na Flame. Ndị achọla wee ha. Tupu m natural melody. Chideo biko C-pop na nwanne ya nwoke kwana. Na-ekwu okwu C-pop na White String. Ndị nke ha ka njọ. Papa ha ndị oshi. Ha wụ ndị ọgwụ ego. Ndị ọgwụ ego ha na-ezuru pantị ụmụ nwaanyị. Pantị! Chideo, akịbara egwu mgbe isi ịchọga pantị gachọrọ isi ọsọ ha werele ya. Amamu. Anyị ha ga-elebara anya. So ele kwene bi gaji ugbu a? Hapụ ebe m gachi. Ọsọ na ụlọ black. Gawa gashi wike gawa. Gbawa. Ndị na-amụ ihe ndị ara. Ọwụ ma panane pants. Lezie maka bra. Wana lezie na ya maka ya ma ndawu ya. Ma mbe ma lọrọ ndị iberibe. Sebastian Mbali enyi unu nwoke village account ọkwa village Yahoo boys Orinike jalanike Oja akwanti ya no ya ebumisi egburu ntị Uboko na-egbu ihe ọbụla mere na village etomewu na pụrụ etomeru na-eri ihe ọbụla nọ na village ọ bụ ihe unu na-eme ndị aka tụmtụmtụm ndị ụkwụ zamzamzam ndị anya fiam enwebeji eje ihe nọ n'okpuru skit enwebeji eje ifu nwa boy fi ihe dị
wagi too bad, little silly. Della Sebastian, Nandali, village Yahoo boy.